kedu ndị wu Jizọs ọhụ ndị gọọmenti Okongwudibia kwụrụkwa n'ofu ka anyị mara ebe ịkwụ akwụ. Kwụrụ ofu ebe ka anyị mara ebe ịkwụ akwụ, ka anyị mara ebe anyị so ga-eje. No dey carry us dey go where we no know. Tata gị kwụrụ with A, echi ikwu with B, nwanne echi ikwu with C, nwanne echi na-atụnyetakwa to A. Kwụrụ n'ofu ebe ka anyị mara ebe ịkwụ. Iso ndị ụka ka iso ndị omenala ka iso ndị dibịa, kedu ebe ịkwụ akwụ? Because I don't understand. Aghọtara m. You're confusing my confusion already. Maka na already isi agasago m enweghị ihe m na-aghọta. Ịbazi na-agasakwụzi isi gasara agasa already. Look at my hair. You will see na isi agasago m. Ibe na-agasakwụzi n'elu nke ọ gasara agasa. Ịchọzi imebi n'isi m emebi. Kwụrụ ofu ebe ka anyị mara ebe ịkwụ, ka anyị mara ebe anyị so ga-eje. Nenenu vidiyo akụ na ghọta ife niile. all these native doctors a na-anwụkọsị na Anambra steeti abịakwa njụwa ajụjụ anụ edishọn ihe ndị a na-ekwu abụ n'eziokwu by na all these native doctors bụ fake abịa na-erizi n'efe a ma agwa unu rizin na nji wee kwuo ife anyị most especially akwa ọkụkọ tiwara akị mmiri ewu ilofa ifu ka esi anwụkọsịfa obi na-agwa na ndị a bụ fake because ọ bụ na fa bụ original mgbe asoro udo bịa nwụrụ fa ka yi disappear okay, so many things if I'm not na-ekwu or if so many people chọrọ ka m na-ekwu that is what so many people thought in their mind. Now let me clear you. If you na akwa ọkụ ka enwere power na gọọmenti nwụrụ ya because Soludo said it in this video and I will play it for you. Ọ sị nya ha ga-ejide nwa ya that means ọ nwere ọnụ power because ọ bụ na ọ nwere power a ga-ejide ngwa na aka njụ aga ajụjụ ị ga-anwụrụ native doctor ị ga-anwụrụ native doctor maka na iji deta native doctor kwụrụ kpochie ka iji conclude na ọ dịrọ powerful. Okay, ngwa now let's go back to 2000 years ago mgbe Jesus Christ bịa n'ụwa. That same Jesus ụmụ ncha niile na worship including you Soludo nke ị na-eweli ekwu n'ụlọ ụka na onye abụ the best, you should serve a dead man na onye abụ the all and all. Ngwa ka njụ aga ajụjụ a Soludo mgbe Jesus bịa n'ụwa ichezogbo na your group your colleagues ndị otu gọọmenti ụmụ nwụrụ kwa that same Jesus mụ ya mapa ụwa niile afọ onwe ọ gwọrọ onye isi ọ gwọrọ onye ngwụgwọ. He even went extra mind to wake a dead body onye nwụrụ anwụ ogbunye ya n'ọnwụ. Mana afta ka ọ kpaba ike dị na-akpasị ya gịnị mere ndị gọọmenti nwụchirikwa ya kwa ya ife tinka ka ụpa kwụsịsịa ya eze nwụrụ ya tinye ebe ndị ori na okpugbu ya n'oge ọnwụrụ ebubataziela anyị rumor na he raised on the third day. Where is the evidence? That Jesus, you people, both Catholic people are serving him, foreign God, deeper life, and all the whole pastors. What happened to him? On under government, they can do Jesus off on the government. Oh, which people? Jesus Christ, is he not government? My brother, let me tell you something. The kind of spiritual powerful, the kind of powerful, like the kind of power you think you have, the power will also working where if you like the spiritual power, if you have all the spiritual power to raise dead from sleep, do this one, do that one. You are not bigger than government. Government is government. After the creator is government. So that you can be able to capture the aqua, it doesn't make aqua a low man, a carnal man. He's still a powerful spiritual man, but he's only a human being. Obulo creator. Even that Jesus, that you people say that he is son of God, or God, which there is no evidence to that. Government is there. You will be the one eye and the single. The next day, one eye and me. No, I did that one. No, that Aqua was captured. If he is powerful, let him disappear from prison. Jesus, why will you in a prison or disappear? Okay, almost not because of Aqua Cocofa, name mislead you to no young man always you to join the one. Second, you don't ban what if all one in Nigeria talk more of Anambra. All of them. Come on, they Google out on one day school for 7 years, because there is no work. In Anya, the number of youth that is into Yahoo today are more bigger than people that are doing work. Because which work you go do? All these people, everyday child trafficking and they from Nigeria to another country. Each and those girls that they are happy that they are doing Ashawu, they are not happy, but because nobody to help. Government did not care about them. It's not because of Aqua did not mislead any youth. Okay, so no, let me challenge you.
isi nọ ndị dibịa na-emislid youth n'ọnya ngwa meelụ m ife a achọrọ nke iweta job opportunity na Anambra steeti today bido kwụba the whole youth 500,000. Yes, the reason why I say 500,000 naira bụ na onwezi ife ego na-ezu common nri ọnụ mama put alone ije na mama put ka iri a plate of food a na-akpọrọ ya 3545 ego ọgwụ ọkụ adị ọkụ ya, ego ụgwọ na adị ọkụ ya, ego ọda maintenance adị ọkụ ya, because we need money to survive and government are not helping. Onye kunisi eji ịzụ onwe ya asị na youth mislead no akwa ọkụkọ mislead ihe no ndị dibịa mislead ife that by doing this you can get rich quicker. Ọlụ dị adị na Anambra steeti kedu nke na-akwụ ezigbo ụgwọ what is 30,000 a month 50,000 a month n'ụwa kịta na-efe ife na-ada now in this current situation kedu ife ọ ga-ezu ka anyị gwakene na onwe anyị eziokwu si wepụtagodu a good job opportunity si bidogodo from inye ndị gụsigwo akwụkwọ na-enesigwo dia NYC ọrụ si bidogodo from them apụta ife anyị ga na-ekwu na-atụjela aka n'ọnya bụ problem na ya na-ekwu ya a na-akọ ife ọzọ na-enweghị isi n'ọdụ gwana onwe unu nke bụ eziokwu na-akọzi